ohigura mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ụra ọbụla onye kwere ekwe anwụghị anwụ onye kwere ekwe anwụghị anwụ mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ure onye kwere ekwe anwụghị anwụ mgbaje nke ọma jeje gị nke ọma ebili na-enweghị ụra ọbụla onye kwere ekwe anwụghị anwụ onye kwere ekwe anwụghị anwụ mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite
no. Ogolo nake ay na sipa get no. Oh, bobo nyamu na jechi igori na jakanonso. Bobo ogolo jana matano. Ogolo nake ay na sipa get no na begin.
ya bulie. Ekele dịrị Chineke nna nke onye nwe anyị Jesu Kristi bụ nna nke ebere niile na Chineke nke na-enye nkasi obi niile ka anyị were nwee ike isite na nkasi obi ahụ o nyere anyị kasie ndị ọzọ obi n'ime nsogbu ọbụla dịrị ha ka anyị zaa ngọzi dịrị Chukwu nna ngọzi dịrị Chukwu nna nke onye nwe anyị Jesu Kristi. Ihe anyị ga-aza onye nwe anyị chetakwa m n'alaeze gị ka anyị zaa ya. N'ụgbọ mmiri ka m na-akpọku gị onye nwe anyị nụrụ akwa enyemaka m na-ebe chee ntị na-arịrịọ m azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị. Ọ bụrụ na gị onye nwe anyị na-agụ ajọ omume anyị niile, onye nwe anyị onye ga-eguzo n'iru gị, mana ị na-agbaghara anyị n'ihi nke a anyị na-asọpụrụ gị azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị. Ana m eche onye nwe anyị mkpụrụ obi m na-echere ya na nkwa ya ka m nwere nchekwube. Mkpụrụ obi m na-eche onye nwe anyị karịa otu ndị nche na-eche ụtụtụ azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị. N'ihi na ịhụnanya onye nwe anyị dị ọkụ, n'ime ya ka nnukwu nzọpụta dị. Ọ ga-azọpụta Izrel n'ajọ ndụ ya niile. Azịza onye nwe anyị chetakwa m n'alaeze gị. Otuto dịrị Nna na Nwa na Mmụọ Nsọ. Diwana anyị Jesu onye obi ebere nye ya ezumike oge nwanne ka anyị rịọ arịrịọ. Onye nwe anyị mee ka ebere nke anyị ji umeala arịọ ruo gị ntị. Mee ka mkpụrụ obi nwa odibo gị bụ Edwin nna gị zuo ike na ndokwa. Anyị na-arịọ nke a site na Kristi onye nwe anyị. Onye kwere ekwe nwụrụ anwụ
Mgbanụrụbike ọ ga-ebilite, ọ ga-ebili na-enweghị ure. Onye kwere ekwe anwụghị anwụ. Maọbabiri nwụọ mụrịarara nwụọ doro anya na onye kwere nwere olileanya ịla n'igwe. Jizọs ka ị nọ n'ime mbịa olileanya, olileanya mbilite n'ọnwụ na ebube. Nyamiri ọnwa abụghị ọgwụgwụ, mkpụrụ aka na-ereghị ure adịghị epulite. Ọnwụ bụ ihe omimi, onye kere ndụ ya kere ọnwụ. Onye si n'ọbụ ya karịrị ọnwụ, ọ bụ na onye tara amoosu. Jesu Kristi ụmụnne m na Kristi anyị ezukọ tata maka onye otu anyị Edwin Okoro Nnake. Ọ bụ ozu ya n'iru anyị ugbu a ka anyị kpụrụ ya ga-ebisa ya nsọ wee yọọ Chineke isi nwa ya Edwin, onye nke anyị ya na-anọkọ ebe a ụtụtụ na ehihie n'abalị. Chineke na-ekpọrọ ya n'etiti anyị, na-ayọ Chineke ya biko ọrụ na mkpụrụ obi odibo ya Edwin. O nwere isi ọma ya bụ onye isi anyị ekpeta n'ụlọ ebe nọ ka edochere ebe a nsọ na onye isi anyị ekpeta n'ebe nọ ikpere aja bisa dị asọ. Edwin wee ụka ahụ maka ndị ya wee ruo na-arụ aya ya anarụ ya dị anya amamụrụ ya na-arụ afọ 2 weeks n'ụlọ Eso bueno, bueno ya hola.
Sara Chineke biko ugboro na-abịa n'ebe na-abịa ma adoration ma morning mass ma Sunday mass Chineke were ndị ya niile ma ọrụ nke nyere ya bụ Edwin ozi ziri ya jesi ozi ya te ha aka ya bịa wee wụrụ Chineke were ihe ndị ya niile gọzie odibo ya were ihe ndị ya niile sachaa ya ọ dị ọcha ihe dị mkpa n'ụwa mmadụ ịgba mbọ si ụzọ nke Chineke gbaghara ya mee ihe niile nke o ji bụrụ mmadụ ma kpọbata ya na eze n'igwe ka a ga-ekpere anyị site na Kristi onye nwe anyị ịgbazi nwanyị onye nkiri karịsịa ka anyị otu aka bụcha anyị ya ọnwụ Chineke gbara Chineke chike niile mere anyị ekere kwara anyị ndị anyị n'ụlọ anyị na ndụ ebe we humbly entreat you for the soul of your servant Edwin Chukujeme Nake, whom you have summoned from this world. Do not deliver him into the hands of the enemy. Do not forget him forever. The angels receive him and bear him to our home in heaven. May he not undergo the pains of hell, but possess eternal joy. We ask you, Lord Jesus Christ, the Son, who lives and reigns with you in the unity of the Holy Spirit, one God, forever and ever.
fụnụ na ụlọ dị njikere, yiri na uwe agbamakwụkwọ ụlọ mgbe niile, buliekwanụ ihe ọkụ ụlọ mgbe dum, jikerenụ dịka ụmụ odibo na-eche nlọghachi nke nna ha ukwu, onye gara ebe a kpọrọ ya oriri alụmnwaanyị, ka ha meghere ya ụzọ na nlọta ya ozigbo ọ kụtụrụ aka n'ụzọ. Aṅụrị ga-adịrị ụmụ odibo ahụ nna ha ukwu ga-ahụ na ha amụ anya mgbe ọ lọtara. N'ezie, agwa m ụlọ, nna ha ukwu ga-edobe ha ọdụ n'oche nri, doziere ha ihe oriri, ọbụladị na nlọghachi ya bụ n'etiti abalị ma ọ bụ n'isi ụtụtụ. Mana ọṅụ ga-adịrị ndị odibo ahụ ma ọ bụrụ na ha dị njikere. Chetanụ nke a, ọ bụrụ na onye nwe ụlọ maara mgbe onye ohi ji abịa n'ụlọ ya, ọ gaghị ekwe onye ohi ahụ buga ụlọ ya. Ya bụ, unu kwesịrị ịdị njikere, n'ihi na Nwa nke Mmadụ na-abịa n'oge unu na-anaghị ele anya ya. Oziọma ga-ese n'ụwa. Amen and amen. Ọnwa abụghị ihe mmebi nye ndị kwere ekwe. Ọnwa abụghị ihe mmebi nye ụmụ Chukwu. Ọnwa abụghị ihe mmebi nye ndị kwere ekwe. Ọ na-agbanwe ndụ ochie tinye nke ka mma. Onye jisie ike, onye jekata ga-alụ, nwanne nyebere ya aka, oche ịdọbịa n'obi o mee gịnị? Ọ rapụ ya ka o jere je mee gịnị? Ana ya n'iyi. Tata anyị agbakọkwa n'ọzọ ka anyị were ekpere ajamas wee chetara onwe anyị nke mbụ na ọnwụ abụghị ihe mmebi nye ndị kwere ekwe. Nke abụọ, na ọnwụ onye otu Kristi bụ aṅụrị ka ọ na-abụ n'etiti ndị otu Kristi. Nke ịtọ, na onye ọbụla nọ n'ụwa ga-eme gịnị? Ga-anwụrịrị anwụ. N'ebe anyị nọ bụ ebe bụ afịa ka anyị bịara. Onye zụsi ya nke ya, o mee gịnị? Ọ naba. Ọ bụrụ na ịzụsịa nke gị, ime gịnị? Ibu n'akwụkwọ, ịnaduo ime akaụntụ ebe isi wee zụ. Ọ na-abụ nwa bọyị je bọyị, ọ zụgide afịa sụọ n'ogologo oge, o ruo mgbe a ga-edu ya, eme gịnị? Agbakọ ife ọ zụtara n'afọ ole ọ zụrụ ya bụ afịa, agbakọ ya, ewee mee gịnị? Ewee sepụrụ ya. Etu a ka ọ dị ndụ anyị dị, ndụ anyị na-ebi, ọsọ okwukwe anyị na-agba n'ụwa n'ụwa. Mana enwere ife tụrụ m n'anya tata. Ụnyaahụ mgbe anyị gbakọrọ, anyị na-eme ememe na vigil ma anyị wee sị nọọ mbọ
mmadụ gbalụ bụ ife na-eme gịnị na-egosi ụzọ ebe ọzọ na-eje. Mbọ mmadụ gbalụ ọ tụrụ m n'anya mgbe fada sị n'ọnụ anyị okwu bụ onye izizi ebubatalụ n'ụlọ ụka eri eji wee doo ya nsọ ka anyị kpọrọ Chineke aka. Ife ọ pụtara bụ o nwere isi ọma pụrụ iche. O nwere isi ọma pụrụ iche. Ife ọ pụtara bụ na e nwere ife Chineke ji ndụ ya wee chọọ ka ọ kụziere ndị ọzọ. Ife ọ pụtara bụ na mbọ ọ gbara mgbe ọ dị ndụ nwere ife Chineke ji ya wee na-akụziri mụ na gị bụ ndị ka dị ndụ tata. Ụlọ ụka edoro nsọ ahafere n'aka Chineke na nyanwa bụ onye izizi a na-eburu maasị onye nwụrụ anwụ n'ime ya. Ọ dịghị easy. It's not an easy thing. Ọ bụrụ na ọ dị easy ịnwụọ ka iburu ụzọ wee megide wee lie gị mụnụ lọtara ihe m na-ekwu. Ọ bụrụ na ọ dị easy anyị ebupụ ozu nna anyị ukwu ịnwụọ ka anyị buru ụzọ megide ka anaghị masị n'ime ebe a. Ọ dịghị isi. O gosiri mbọ ọ gbara. Tata akwụkwọ nsọ na ọnwụ na n'ogo ka anyị jụọ n'onwe anyị ajụjụ, kedu ụdị njikere anyị dị? How prepared are we na ọ bụ na ọnwụnwa anyị ogo? Kedu ka anyị si wee dị nkwadobe? Ọ bụ na anyị nọrọ n'ụlọ ụka kịta ewesi anyị n'oge ezuola. How prepared ka anyị dị maka anya bụ iche? Ife pụtara bụ na ife sọrọ imepe n'ụwa ebe anyị nọ abụrụbeghị you must go. Ị ga-anarịrị iwu ka ọ bụ ị ga-ana. Na ọ bụ na sị gị mgbakọ gị na how prepared ka anyị dị maka anya bụ ọma. Enwere fada mụ na ya na-ekwu okwu wee sị na ife kpatara ọnwụ ji atụ anyị ụjọ bụ because na anyị ada akwado ọnwụ. We don't prepare for the death. Anyị ada akwado ọnwụ. Ọ bụ na anyị na-akwado ọnwụ enwe mgbe ọbụla o ji bịa anyị ga-eji aṅụrị wee megide wee narị ya. Ụnyaahụ ka m nọ wee ka anyị nọgbo onwe anyị sị na mmadụ nwụọ ife izizi anyị na-eme bụ ikele Chineke ekele. Ikele Chineke ekele. Anyị wee jụọ ndị mmadụ ọ gịnị kpatara na anyị na-ekele Chineke na mmadụ nwụrụ? E wee sị no, because na Jesu eburu n'ụzọ wee mee gịnị? Wee merie ọnwụ. Jesu buru ụzọ merie ọnwụ, mezie ụzọ nke ọnwụ ka ọ bụrụ ụzọ aṅụrị, ọ bụrụ ọzọ ụzọ afụfụ. Mana tata akwụkwọ nke Luk wee na-eme ka anyị mata na sọsọ ndị emebere ụzọ ọnwụ bịa nwụọ ọnwụ aṅụrị bụ ndị otu Kristi, ndị dị njikere maka mgbe a ga-akpọfa. When you are prepared for the call, enwere ife ga-eme na akpọrọ gị ka i were iwe wee za because na ịdị njikere. I want to tell you, ụnyaahụ n'ụtụtụ n'ụwa enwe okwu anyị kwuru ụnyaahụ dị n'ụtụtụ a bifo ịkpọ m na fon bifo mpụtaba. Enwe ihe ọ gwara m gbasara, o chetere m ife ngwade ya mgbe papa ha nwụrụ. Ofu okwu ahụ ka m na-achọ ịgwa ndị nna ha nwụrụ tata. Mgbe ụfọdụ ọ na-abụ nwoke pụọ n'ezinụlọ, ọ na-abụ nnukwu ife mere because nwoke bụ ha ana. Ọ na-abụ opportunity ụmụnna ji abata wee bido sọba ala. Ọ na-aghọta ihe because the only person nwere ike ịma a sị na nwaanyị na-agba oge a na ọnọdụ ọchịchị. Ọ bụ eziokwu. It means that ụmụnna gbakọnọta ewee na-ekwu ife gbasara the practice of the man. Enwere ike ga-eme na nwaanyị ga-atinye ọnụ. Ọ ka bụ enwere ike ịnọ n'ime ụlọ eje jụọ ya ịma na ife dị etu a. He cannot come out ebe ụmụnna nọ ewee na-ekwu ya bụ ife. Ọ na-agba opportunity ụmụnna ji abata tinye confusion
n'etiti ụmụnne na ụmụnne ebido semokwu. Ewepụ ha na nwoke na ezinụlọ, ọtụtụ ife ọjọọ dị iche iche na-abata na famili ahụ. Ndị dị ka tata na ọ bụrụ na ụlọ ga-eji akwụkwọ nsọ wee hiri isi, ebe akwụkwọ nsọ mere ka anyị ghọta na Hana egburu di ya, o wee bịa n'ụlọ ụka 80-something years. See, Chineke, you took away my husband. I am going to remain here for you to be my husband. Etu a ka ndị nna ha nwụrụ, maọbụ ndị nne ha nwụrụ, maọbụ ndị lụzuru mmadụ zachi Chineke. Since you are taking away this person in our midst, you are going to replace the person in our midst. Kedu ka esi asị Chineke, you will replace this person na ndụ anyị? Etu esi ekwu ya bụ na ị ga-agba mbọ bụrụ onye ga-akwụba aka n'ọtọ na-eso ụzọ nke Chineke. Na-eso ụzọ nke Chineke. Onye ahụ ka m nọ wee chetara anyị na this man bụ Edwin Ake. By the way, ọ dị ka ndị abara Edwin ha na-akasị nwoke ike. Ndị abara Edwin ọ dị ka ha na-akasị nwoke ike maka ama mmadụ ịnọ a na-akpọ Edwin ha na-ejesi ụka ike, a na-akasị ụka ike na-abụ onye mụta nwa ya baa Edwin. Ọ na-aghọta ihe mgbe this Edwin na-alụ ebe a mgbe ọ nwụrụ fara ọmụafọ si mụ na that man anyị na-anọ na Monday mass. Ọ na-aghọta ihe mgbe na that man anyị na-anọ na Monday mass na the man nwụrụ na ife o ji wee masị dị ma ka m wee nwee ike lọta ụlọ ọgwụ. Nwoke ahụ anyị na-eme gịnị? Anyị na-anọ na Monday mass every morning. Oge ekuli ọbịa mee gịnị? Ọbịa gosipụta Chineke, I am handing today over to you. Ana m eme gị taata ka ị were wee mee gịnị? Wee mee ihe masịrị gị. Achọrọ m ka m ụmụ ya gbaanụ mbọ soro otu ụkpụrụ ahụ nna ụmụ debere ụlọ were mee ife dị gị mma, because you don't know anything. Enwere ife ịma mana Chineke mazuru ife niile. Ife nna gị ụlọ taata bụ gbaanụ mbọ soro ụkpụrụ nna ụmụ hapụrụ ụlọ. Nke ịbụọ, ọ na-abụ nwoke pụọ n'ezinụlọ. Mgbe ụfọdụ anyị metụrụ ya aka ụnyaahụ, ndị mmadụ agbafute si na fajiri wee chọpụta na nwoke ahụ ọrụ chie. Oge my father nwụrụ, before my father nwụọ, akụkọ m akụkọ a na ụlọ ụka. My father arụ bido mebi ya, arụ n'anyị ya. One man a na-akpọ James Mbazurike wee mfuo wee jekwu my brother na asụ afịa na Lagos wee sie na-enwe nwa ibe fajiri ọta na befa na-abụrụ na ọba anyị. Nwa ibe ahụ wee na-agba afa ife a na-eme n'ime that was around June, July na nwadibe na-agba afa. Nwadibe wee sịfa na ọ bụrụ na eweta ewu wee bịa mkpụrụ arụsịfa na-efe na my father ga-anwụ before the end of that month. Nwadibe dịghị gba afa bụ onye ọzọ wee nọ ebe ahụ wee sịfa na ọ bụrụ na eweta elu wee nye arụsịfa na-efe na my father ga-anwụ before the end of that month. That my brother was here. Anyị nọkọrọ Nwadibe ọsịa mba ọsịa mgbe unu kpọrọ Nwadibe na-apụ ihe na-eme na bụ unu dịrị na ọha ife na-eme na be anyị. Ọsịa mba na ọ na-agbazi afa o wee megide o wee gwa n'afa bụ na ọtụ ife ga-egbu. My brother was here na ife na-awa n'afọ ụlọ na fụrọ na-enwere afa ya jiri gbawa ndị ụlọ ahụ ọ maka na ya gbadere ụlọ wee chọpụta na arụ
ahụ dị n'ezinụlọ ụlọ n'oyi afọ nke nye dịrị ma chọpụtara the man anyị na-egbu onwe ya ọ bụrụ akụkọ ifo. That man spent another 5 years before ọ bụrụ akụkọ ifo. He spent another 5 good years before war. Now the same person one day mara afa wee chọpụta na ọ ga-anwụ before the end of the month. Ọ bụrụ na anyị nwere ewu ahụ wee nye arụsị aha ga-efe, that man ga-awere iwu ka ọ bụ because ọ mmadụ ike chọ ife dị ndụ na ndị nwụrụ anwụ. Ọ na-agọta ife dị ndụ etu a ka ọ dị ọtụtụ ife na-eme n'ezinụlọ anyị. Mmadụ nwụọ ewu na-afụ mmadụ ọgbabata asị gị na onye ahụ ọnwụchie enwere ife kpatara n'ezinụlọ a, enwere arụsị dị n'ezinụlọ a. Ajụrụ ndị mmadụ na ụna nwụrụ na arụsị na-egbu mmadụ, ụna anụgo na arụsị na-egbu mmadụ. Enwere one woman na-aya ahụ ewekọrọ ya wee jee na teaching hospital wee rụọ all the test niile ekwesịrị ịrụ ọrụ na ahụ nwaanyị a. Rụọsịa the test na-akọnfirm na onye ahụ nwere AIDS na-arụ ya, na-akọnfirm na o nwere HIV na-arụ ya. Ewesị nwaanyị a jee ka ị na-anara ọgwụ na teaching hospital ọsịchie n'afọ na ya anaghị eje na-enwere ndị gwara ya ife na-eme ya n'ụlọ. A na-echejikwu ma ka ama na ndị agwa ife na-eme n'afọ ga-eweta solution. Eventually na ụmụ abụọ ndị mmadụ gbabara si na arụsị ya na enwere arụsị ji ya aka na arụsị ahụ. Kedu ka arụsị siri gbuo onye akpọrọ wee jee na hospital rụọ all the test, the medical report na-akọwa every time akpọrọ eje test. Ụzọ test dị nọ akpọrọ eje in different hospitals. Ma ife a bụ ife na-eme onye a ndị mmadụ gbabata si na arụsị gburu ya. Fada Chidodo wee sị na ọ bụrụ na arụsị si ebe arụsị na ọ ga-eli onye a, ọ bụrụ na ya nyochazie arụsị ga aga ya na-ebe. I want you to understand this. Ọ bụrụ na ị bụ onye otu Kristi, gbaa mbọ ka ị na-eso Jesu n'ụzọ ị kwesịrị isi na-esi ya. Gbaa mbọ ka ị na-agbaso Jesu, were okwukwe gị tinye n'arụ ya, gosipụta ife gosiri n'ịbụ onye otu Kristi. Anyị enwezighị ihu abụọ. Ụbọchị ụka anyị eje ụka, anyị site n'ụka pụọ anyị eje chụọ aja. Ụbọchị ụka anyị eje ụka, anyị site n'ụka pụọ anyị ejekwa gịnị je chụọ aja. Ọ dị very bad because na mbọsị ma arụsị na-achụrụ aja ma Chineke ọsị ha ga-echete gị ya ebe ị ga-agbacha agbacha because elu agaghị elu n'aka, ana agaghị elu n'aka. Onye ka akwụkwọ nsọ na-eme ka anyị gbata akwụkwọ nke Luk taa, ka anyị dịnụ njikere site n'ịbụ onye eziokwu, site n'ịbụ onye ga-abịa ịbata n'obodo ị na-etinye udo n'ezinụlọ ọgbaghara dị, site n'ịbụ onye ga-abụ ịbata n'ebe nwanne na nwanne na-enwe problem, ịgba mbọ ime ka udo bata n'etiti fa. Don't put confusion in their mind. Etu ụmụaka nọ na enwere ike agbapụ nafa within 1 week or 1 year eji ma nafa. Onye nka ya edoghị esi saịda, onye nka esi saịda a na-azụ ofu ife na nwere isi ife ga-agba ọsọcha ịzọkacha anya ime gịnị idebebara ọnwụ. Onye na-aghọta ife bụ ife ndị ya niile anyị na-azọ bụ ife ga-agba ịzọcha anyị edeba gịnị anyị edebebara ọnwụ. Ọ bụrụ na mgbe ebighị nna ka ebe ndụ na-enwere ọtụtụ ife ya na ndị mmadụ na-azọ, taa ọ gbakọtago ife ndị a dị n'azụ ya strong. N'ikpeazụ ọ bụrụ na mmadụ nwụọ, just like Father gwara anyị yesterday, now address ka ọ na-echenji. Ụnyaahụ anyị chetara na anyị kwuru sị na mmadụ ichenji address just like anyị kwuru ụnyaahụ na egwuregwu nna ka ebe onye abụọ agụ, mana kịta o chejiri adres bụrụzi onye eluigwe. Na ebe o chejiri adres bụrụ onye eluigwe,
mgbe ọ na-aga n'ụzọ ahụ enwere ife kwụ n'ụzọ, enwere something kwụ n'ụzọ. Ọ pụtara jụọ sị, kedu ụzọ esi eje ebe dị etu a? Ọ na-aghọta ife na-ekwu. Kedu ụzọ esi eje ebe dị etu a? Onye na-eji ike dịka anyị kwuru n'ahụ ịpụta na agbụrụ junction, iwe sị na ana m eji ike m, iwe jụọ sọbadụ sị ya ana m eji ike m. Ọ ga-abụ na junction ahụ ọ sị gị mgbasi ụzọ, ọ bụ eziokwu. Because na ọ bụrụ na ịjụ ha ese ụzọ ị ga-esi isi ụzọ ụbara isi oyi naba agụleyi, ọ na-aghọta ihe na-ekwu. Ụzọ ahụ ị ga-esi naba agụleyi because ịjụ ha ese ebe ị na-eje. The only thing nwere ike ịkpụchi n'ihu ụzọ ka ị nwụrụ dị egosi ụzọ ebe ị ga-eje bụ agwa ị mara dịka anyị ka dị ndụ. Ọ ga-abụrụ n'ụzọ na-eche gị ozugbo ịpụtara iwe jụọ ya kedu ụzọ m ga-esi, o wee maziere gị ụzọ. Ọ agwa ahụ ka anyị na-ekwu na-ayọ Chineke ka agwa nna anyị ukwu balụ kụziere ihe ụzọ esi eje eluigwe. Onye abatara fada ji atụ ajamasị tata na asịkwa na-adị ile nwere ife mere o ji dị confused na that junction. Na Chineke megide wepụ that confusion, nwee ike tinye n'ụzọ o kwesịrị iso wee kedo oke ndị gbara ọsọ ndụ dịka ndị otu Kristi. Anyị gbabụ ndị ka dị ndụ, anyị amata na ebe a bụrụba anyị na anyị ga-ebunarịrị akwụkwọ. Ọ bụrụ na ị na kedu ife a ga-eji cheta gị? Fada chetere nwoke a maka na ọ na-abịa mọni maasị. Mpụ ọkịta ga na-echete maka na ọ na-abịa mọni maasị. Kedu ife a ga-eji cheta gị? A confucianist, onye na-edebere mmadụ bọis, onye na-agasị ezinụlọ, onye na-etinye confusion na otu ọ nọ n'ime ya. Kedu ife a ga-eji wee cheta gị? Na-abụ ajụjụ ị ga-eji wee na-ana mgbe ọbụla mmadụ nwụọ jụọ onwe gị sị azụghị nnọọ nọ n'ọnọdụ onye a. Kedu ife a ga-eji wee cheta? Anyị na-arịọ Chineke ka o were ajamasị tata wee mere nna anyị ukwu ebere nke o ji bụrụ mmadụ. A ga-enwerịrị ibu si wee mejọ, a ga-enwerịrị ibu si mee mistake dịka mmadụ. Onye abatara na ụka ụmụ na-ene anya ụka anyị amakakwanụnụ, ụka anyị amaka. Ha debere ife niile etu o si kwesị ka o si dị. Ụka bịakwa n'inye na mmadụ nwụọ ndị dị ndụ agbakọba yọwa Chineke amara ebere n'isi onye ahụ. Ụfọdụ ndị mmadụ nwere ike na-asị gị kedu ka o si dị pọsịbụl onye nwụọ nke aga, onye nwụọ nke aga. Yes, it is true na ọ bụrụ na ị nwụọ na nke gị emego gịnị na nke gị akago, mana ụka na-akụziri anyị na anyị ka nwere mmekọ ndị dị ndụ na ndị nwụrụ anwụ. Onye kpatara anyị ji makọ ka anyị nwee ike ime gịnị? Ịrịọ Chineke ebere because this person enweghịzi power, onwezi ife o nwere ike ime, onwezi ife ọ ga-ayọtapụrụ onwe ya na ndụ a. Ya mere anyị ji bịa anyị si Chineke biko ọ bụrụ na e nwere ebe o si nwanlejọ gbagharanụ ka ị nwee ike nabata ya n'oche ahụ ịkwadoro n'elu ugwu n'ụwa ka mmadụ niile ga-abịa ewepụsi oriri mmadụ niile rie ka o soro na ndị ga-anọ n'oriri ahụ. Na anyị na-ekwu maasị maka ndị nsọ na Novemba 1st, anyị na-eso na-echeta ya maka ndị nsọ ndị ahụ anyị na-asị afayọtara anyị nwabụ ndị nọ n'ije arịrịọ. Ka mkpụrụ obi ebuli na mkpụrụ obi ndị niile kwere gara aga. Maka ndị nchekwube ha niile kwụsịrị n'ụwa nke a ka ha bịakwalite ozizi ọma nke nzọpụta ebighị ebi, gbanwee ndụ ha, bịa nwee okwukwe na Kristi onye bụ ụzọ, eziokwu na ndụ. Maka ndị na-ata ahụhụ na mmadụ nwụnarịrị ha ka afọ ọma nke ndị otu Kristi ibe ha gbaa ha ume, bịa benatara ha nchekasị.
ekpere Edwin nna gị ekpere ka anyị na-echeta oge niile nke ndụ anyị n'otu ụbọchị na anyị ga-aza azịza ọbara onye nwanyị Jesu Kristi onye mgbọpụtagide na ewe nara were nchekwa na-enye ekele ya nwanyị onye mazụrụ na-asị na anụ karịrị niile kama ka ga-ekpere maka ọrụ Todo si me merchane ni nyasi obuliko sokole pekele biye mafia nase nananu kago ni nene kago sokoba koba no ni bi aya moya ni yuno ni meri me ma kewe ma nona ni menu ka na chetanke Francis Bishop Dennis and the Chile Chedabamori Bogi Edwin Kudemenake Odisuma Koro Kokeputegi Washita Ebechkoyana Wagi Loyoya Meka Yaburutu Naminoya Tabazumuna Digitabuna Nitanora whatever the Kobata doesn't know what I'm making Anya Kibera in the Kaiser Maria Loss in Chico Disabling Gazinia, the Apostle in Gazi, the Sonina, the Beruchaki, Kebo Watoba, Kedebe, Kaiser Maria Kabi, Nedegab, Senna Jesu Christi, Waki. Senna Christi, Isoya, the Manime, to Kemonsa. Answer for the desert, which could not take any seated over when you want to end, I have a little bit of the kitchen like a well, so favorite about the band, sometimes I go several whatever the Juno can, Senia Kevin, sometimes and joking. I will not answer when you want to go in Sonata, be a chief as a plan, Jesu Christi. Only my Jesus to say, but the apostle again, who don't come a hamper, no come you know. Elabana Janiga, come on, quick case, Chicago. Need the colors put this in the child, give it the Nazi, every day. Puro, close everyone, no, never tell me, no, again, Kodo.
Mr. Wagner, baby. Kanya dapat kalau sampai Katolik, dia nak Katolik pada orang semua kami nak tulis lesson. Kamu ni orang Katolik, pada noche masuk. Predecessor personal and the top and the new being there on the beer map or the sick and here of the yard. Sia, the Moyo Mana, it's what I get the Boa. We'll always see Barahina, Tia Kilesi Moyo several times. On a Toro Macanuria. Kiasi haya ndogo ya wemsi na ila kabazoka. Ofo no mobere anyame butonya nomoka. Mantete kofo. For mobere anya okama kara edwin mass. But because of somebody like me, namune aloka. Tankada. Mubata. Hindi biye na chana mistake. Lego ni ama kaya master. Kwa ndipo no mali hana chipia na. Obiamwe ba arwa. The disciples took him. Agota here. Akaba ko ni chi na ne bona ngege. Yes. Akaba ko ni chi na ne bona ngege.
Weke bebe you are seen here. So long the other side of the cannon, I put you out. Go call it at the change in make one. On over the Zoom from Malibu. No see it enough. Don't back on Bolivar, take action. And because the money I'm going to go for the honor of the office in an army. We got that. Now, how many Edwin? Around the young, but I had a young where everyone to the lady in the mouth. There was the idea we were to see about the same church. They eliminated because the heart of the house. Yes, nothing can stop this man. No matter where I am. We did it now. We come back to the Odena and open the actual city also. He told me that when I put it in a by force. Had been a many I would have misunderstood him. I will say no. To this time, when one son there, because the mass here. Some of the Abama Mass, I want to say, on no wonder. I found maybe in Noche, for 2 weeks. I found I said, that very day, can the Noche and the book to Obatara, then the Velucia again. Then I say, but I will see again, then the born. Remember that which I don't know the man. I'm the very hard. No better, I have no lemon. I'm not better. Whoever you are. Over the Marina, who wrote it, then you out the man. I think the rock earlier. I get what here. Can I never have a little now pay? Because it was such a secret, I went there to see him. And boy, I'm awesome. Also, the man got for you. Osasio, the number, the movie, and the Osasio. Come over here. Chigano to the specialist in the hall. Have a test, my name is one. So wherever they are, Katana, follow. Suppose the mother force, you know, Lucia. No way to have, but he didn't have I'm Hamilton, you're going to have a million. Who nobody? Yeah, madam, to Gaga. And I talk about it. Because I'm not wrong test, they check PP and everything. I got top here. So wherever you go, and I thank God. Here, who will open on that very Sunday with a report one. Before we are which back here, but oh, we put the general before we had to share no one again. Instead of now, this man, I will have had an area. Which I can never. That's when I took my decision final. No matter you know the million, never go into the force, copy and never. So I can't go. Now, I never understood myself. If not, no way. I didn't want to ask about. Then my behavior. So I can reach it again. You never. No some cause general because one never put a good bills one you go get just about I can win a call consider behind the text that they don't understand no cinema possible and then a specialist who may whatever goes
They brought the money. I know how much they spent on war. Yes, and the red and when I was giving me updates. So I can own a calf when they walk it. Soya, or where you get soya, where you get. So thank God, no matter what, when you get, we take that action. As we know we're here, we're getting a man. JVSC call. That's why when they didn't know watching I said, Baba has you. Baba has you. So I want to say it out. I'm going to move forward. Anyana matoli hani neme. Hapo naonye choli choka ya jebokia. Choli farusia kabarusia. Okay, Simon Lobi, you don't force that person. What the hell is for? What's your easy? That's all. I'm going to every good and I'm happy. I'm going to be at the bar. Never done the fear of Silvonia and a Catalina or Racket. You borrow them at a chapel and a hotel at chapel. No more you said the hotel. Ngozi Nkeba carry on. Keep it up alone. Whoever Edwin Project, if I don't know Sabbath, that was it. And I believe I didn't get it. Tubuka Gosia, Helena, only with the home, no one, two years here, still at least for the one. And I can, in the other parish, I can find them one, give an I am also. Then now, over your to Little Romans, said to die, no, Edwin. What does Romania give up? I like no. If for in approach you, for a girl, I can have 65 years. Only 65 years old, Kabanka. The young man, now feel like telling about 65 years. Now, si quelqu'un pense que c'est Malina, parce que vous savez que personne n'est pas rien. Hein? Allez, moi, on est on a you see, so I got over 65 years. Look at it. I had a chilling. I can buy. Naked and my believing and ever. None of press and naked on dollar. Naked the life member. I can manage if I don't get it in the days. But I was the old president all the way from Menubu. We welcome you. Our former president, President Aboba, we welcome you all the way from Bob. Thank you very much. Oh, we go see yesterday. When I was now, I couldn't get myself. My sister, no rest for mom. Almost sister, well later. I am a page. Number one page. So, you see, I go, Chair, or Chair, or thank you. See, I go, who goes there. Because I need a stand up Christy for no one. I was thinking, go back to the Torah. I was at the Torah. And I never said that beer, Makiti also, Nani. And my own beer, only that I want to check where Morino moved. I never said, oh, one ever. Only that work at the career. What's my point again? Funny, that's very good. So, make an old with neck and the fire, and then the fire is levels, and we see dinner, and you got the camera, and I everybody. So I said,
and then you know that most of the customer ask not to only about from Lagos to Africa, you are the man who is one I can't Jesus. Thank you very much. All the nice, Alan, who's up for the chair. Can I put it on my better tap? Onye na-eme ihe niile ka o kulite ahụ nwanne anyị nwoke Edwin Nnake, onye anyị na-edi ugbu a na-adịghị ike n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ, ka o mee ka o sonye n'otu ndị nsọ na nke ndị niile kwere gara aga, ka o gosi ya ebere n'ibe ọ ga-eme ya. Nwanne anyị bụ onye eji ọnwụ gbapụta, onye akwụgoro ụgwọ otu, onye lere ka anya na nna dịkwa mma, na onye bụkwara n'ogbu aka nke ezigbo onye nta chọrọ ka Chineke mee ka o jee sonye na nnukwu ọgbakọ nke eze ahụ dị ebighị ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Nna kasị obiọma, n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị na papa anyị bụ Edwin Nnake. Anyị ji n'aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilie ọzọ n'ụbọchị ikpeazụ dị ka ndị nwụrụ n'ime Kristi, ka anyị ji amata obiọma gị na mmekọ nke ndị nsọ n'ime Kristi. Ya mere, were ebere gee ntị na arịrịọ nke anyị na-arịọ gị, Onyenwe anyị, o were nwa odibo gị bụ Edwin Nnake ụzọ nke Paradaịs, nyekwara anyị aka bụ ndị ka nọ n'ụwa a, ka anyị jiri nkụzi nke okwukwe na-akasịrịta onwe anyị obi ruo mgbe anyị niile ga-eji zute Kristi. Otu ahụ ka anyị na nwanne anyị ga-esi nọnyere gị oge niile site na Kristi inwere anyị. Edwin. Nna kasị obiọma, n'aka gị ka anyị na-etinye mkpụrụ obi nwanne anyị na papa anyị bụ Edwin Nnake. Anyị ji n'aka site na nchekwube anyị na ọ ga-eso Kristi bilie ọzọ n'ụbọchị ikpeazụ dị ka ndị nwụrụ n'ime Kristi. Maka nwanne anyị Edwin Chukwujele Nnake,
ka o keta oke n'ihe mbilite n'ọnwụ Kristi debata na ndụ ọhụrụ nke udo na nghọta. Ka ha bịakwalite osisi ọma nke nzọpụta ebighị ebi gbanwee ndụ ha bịa nwee okwukwe na Kristi onye bụ nsọ eziokwu na ndụ.
n'ala ka ọ laghachi n'ebe o si pụta. Anyị na-eme nke a n'ihi na ọmachipụta ike niile anyị si na ndụ akọrọ odibo ya. Kristi bụ onye mbụ si n'ọnwụ bilite. Ọ bụ ya ga-eme ka ahụ anyị dara ada gbanwee onye ahụ ka ya kwụsị ihe. N'ihi nke anyị na-etinye ahụ nwanne anyị Edwin n'aka Chineke. Mana na ndụ nke ya eme ka ahụ ya bilite ọzọ na ụbọchị ikpeazụ. Anyị
ndụ ebighị ebi kesie anyị obi anyị arịọ gị Kristi onye nwe anyị ụzọ ebere abụọ ka anyị na-ayọ ka ime nwanne anyị Edwin nke mbụ odibo gị nwere oke ime ihe bụ uche gị ekwela akọrọ n'afọ dị mmehie ya nke abụọ mgbe odibo gị bi n'ụwa ezi okwukwe bụ ichere na ndị na-ekpere ọnụ mee ka ebere gị si ụda dịkọ onye na ndị ise gị na alaeze n'ime anyị yọ gị ihe ndị a site na Kristi onye nwe anyị ihe ezumike ebighị ebi onye nwe anyị agụrụ obi ya zuru ike na ndokwa ekpere maka ndị na-eru uju o Chineke ebe anyị na-ebe akwa maka ha bụ nke odibo gị Edwin nyere anyị aka mgbe niile ka anyị na-eche nche otu ụbọchị na anyị ga-esonyere ya nye ya mara gị jikọdo maka ụbọchị ikpeazụ a site na-ebido dị mgbe niile ọnwụ mberede na onwe ruru gara ikwudo anyị kama ka anyị na-agba mbọ ịbatara ụtọ gị n'eluigwe anyị ihe ndị a site na Kristi onye nwe anyị kamarịa na nke Chukwu ndị kasị obi ebere ịkasị obi niile rugo ha nke mara ndị obi odibo ya ebi onye hapụrụ nwa nke a o site na ekpere ka ya dịka na-eme ike ịnọ nsọ nsọ oge ọ na-atụ anya dị na ya ebe akụobi Edwin odibo gara aga akụobi ya zuru ike na ndokwa Negatiana ozugbo ọrụ na katikis tinye ụmụ ya bịa ozugbo nwunye ya bịa ozugbo National
Work of mercy, we are doing on behalf of Edwin. Bayana family, but why you go up in the when you made a mother, made a no game. Abonade Kuchini, Nadanam Barangata, Malone Kona, Nesaya, Mosikegi. You had a Tonya and Associa, Goji Kuchi, Chichi, Ayana, but didn't make a mother. Thank you very much. I can know your number. I don't know. You guys are not for Jesus. Katuti kwenye negosio na months kudo derono. Thank you. I see you, boss. Good afternoon. I'm Sabio Kamara. Reverend Father Fred, the parish priest St. Jude Abubango. Okay, sir. I'm Sabio. I took one of the wife and I no boss in Kata. Ababozo Edwin Nakeka Ibia. Abu parish yani. Tutata Kania, Karabia, Akagomas, Master Bezena Bia, Katiana, to Ocaseme, she go to Christy. So you can message that way. Okay. So if Nabamo, you thought we can go around Maka, well, Edwin, the Oberoga Maria, Aboya will open. Noble, Ebudo Sirike, no.
ogba ka ifu n'imia mebe ka lo tata wenye ya na mere onye otu Kristi nye ihe luli anu ega ji weta tata maka na bụ onye otu Kristi gbogbo okwukwe maka na bụrụ onye ọbụla onye otu Kristi ka fara na bịa na nke ya o nwere okwukwe kwudosi ike ruo na njedebe sosa ka okwu ndụmọdụ nwe ngwa ezinụlọ ya otu ọ na-anọrọ ya ndụmọdụ ha jisi ike jebe ụka mara bụ ihe omenala enwere isi ha jebe ụka ụmụazị na-ebe jebe ụka mara Chineke kwụba aka ha ọtọ na-eme ezigbo omume ka Chukwu gozie fa na ọ gozigo ha already na ọka ha jisi ike na-efesi Chineke anya fa ife niile. Thank you, God bless you. Ọ bụ niile anyị ga-afụ ndị CMO na ndị CWO ka a na-eje na Chigbo ha na-eje ka ha jee condolence ka ha kpụrụ akwa dịka esi eme ya. Engineer St. Jude's. Otito dịrị Jesu. Otito dịrị Jesu. Ndị bụ n'iru bụ ndị CMO St. Jude's Parish. Ọ bụ abịa ka ba kene unu maka nwanne anyị nwoke bụ Edwin Nnake. Ọnwụ ya pụtara rinne. So, and though ebe jikọrọ anyị na ya bịa ka anyị mere 5,000 naira ya na ugbu akwa wee na-asị unu dibe na uche Chukwu mere Chineke amago ka ọ ga-esi wee mekwa ọdịmma. Uto dịrị Jesu. I see you in the table with the man. Uto dịrị Jesu. O bụ ndị St. Jude Parish a ma abịata n'ime anyị nwechara zone n'iche n'iche. Anyị na okporo nwere ahụ bụ zone 2 ka a na-akpọ anyị ndị zone 2. Ndị zone 2 a ọ bụrụ onye otu a bụ okwe ya anyị na-eme. Ihe anyị na-eme ka anyị ji n'aka nkịta waa chọọ ka anyị mezuo onye dịka otu esi eme ya n'ebe ọzọ. Ma anyị chetara akwa maka na tie ya 2,000. Ka anyị wee iwe aka dịka otu anyị si eme o wutere anyị ma anyị jụrụ ọbụbe Chukwu n'oke Chukwu kwuru ka a ga-eme. Otu olili Jesu n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọmụ ya mbọchị na mgbe ọmụgọ mmadụ nwere n'ụwa nwere ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọmụ ya ụbọchị na mbọ ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọmụmụ ụbọchị na mgbe ọmụ ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ụbọchị na mgbe ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọmụ ya ụbọchị na mbụ ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọmụ ya ụbọchị na mbụ ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ụbọchị na mgbe ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ụbọchị na mgbe abalị mbụ ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọmụ ya ụbọchị na mbụ ka mmadụ nwere n'elu ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị ọmụ ya ụbọchị na mbụ ka mmadụ nwere n'ụwa ụbọchị ọmụmụ ya n'ụbọchị
Mami Amale. What to money? Last year, Makana, on your piano, Marocco, I went out the vertical line. Then you will get the road. So, in the seat of people, I may go banana. On a quarter.
Yo, Chineke nna biko gbatuola anya nwa gbatuo ya gbatuo ọ dị too much. Chie dị anwụ na 2. Bịa nwa ehige. Anwụ ana na 16. Si butuo ya na 2 biko orike. Oh, it's on the CWO. Oh, no, I can have Banagali also. I can have Banagali also. Good afternoon, ma'am. Do you come on? I can. Oh, you guys are coming. Okay. Mommy, you go because I want to go if I never know about Sinketa. If I never know about Sinketa, the colon Nakara plays in only our upon Sinketa. I can remember Marco Mosio. I want to young DBS, I have people around with Cavacasia. No church woman. My hair broke, you age a bit. Now, be right in a man over Sinketa. Gandaluri Nema. Oh, so now. Christian of 40. Thank you. Thank you. Thank you. Okay. Hello. All right. Good afternoon. Maybe you come on, I can. I'm Wada Nando, Abu Bago Nando. I'm Wakuja Kuala. I found Bunkandle Mequala. Wada Nando. When you went to my Jamal, it came on. Thank you, money. Because I get my friend about no person to time. Oh, Ben Nakaka. Na Nukunaibu Edwin. Chukujeme. Tana Wakana for Anaquia. So I was a Kaibia. No Nukunaya Cob. I was Kaibia. Kaikwana to a mad. I was more for Marco Palomia. No, not fine on our time. So, to a night apply, Kokun the modern one in Bezunia. And the modern Walebaba, Bukoya Buna Cassia. Naya Juro Anna Juro Chukuai. Abna Cassia, no more boy, where the Lonya Bonacob. No boy, time where you will cover. So, when I went up to Cassia, Majuro Waka, you may know me. I run no photos. When I get I get Sony. I get alone, I don't know, Jack, I remember the idea of the Caloni. And I think I'll bring your child and you see the van of a town. My man. Of our 5 God. And my be on 5. Oh, they want us to be on.
Ife n'udo na-abata. Ọbaino. Ife n'udo abatago. Ife n'udo abatago. Chelekwa na wayo, ala kwano. Namoyego. Kenneth, Clement. Hallelujah, monkey girl. Baki, they go monkey. Monkey, Chabasa, Abamono happened in there. Alaji na abia wonda. Okay, inni bilibo gada. 8. Ndi okuse bilibo gada ine ke na wakwa wachi akwa jide envelope. Bola batema ya wena abia. All the way from Akose bilibo gada. Ine ke na Aweligo, oya takwa moto mono mera me here before na wanonso. Ndi Ife na odo. Alaji. Adu. Alaji. Ewu ke semia. Ebu ne kalaka ike aiki ni mechewe ihe ga-eme. Anyị ga-ekpunyere ndị ọgbọ ya ofu ebono kara aka ebono dị ka ebi ebono atara arụhụ ha aka enwere aja obi ahụ nna ahụ n'nso isowe ekwu ebono a jesi ike ndị Ife n'udo agbọgiri na ndị wesa na ike the legal advisor to every legitimate group and platform in Nandi. Legal advisor to His Royal Highness Igwe Simon Nibidike. I think I never get one getting less than I need to my second now. Sisi muda niya. Kwa meje moja fo odoza kukulu nage. Ingedra shika opko ni ubo ya ubo. Chai, I the one like here. Ogalanya de link your name won't be on it.
best billionaire of our time. People will see the one them. I think I got again. By us. I see. Ladies and gentlemen, don't forget a God, one man that will give a respect. It's not easy. Malam Guru, all the way from 8,000. My Gio. Okay. It's no money. Okay. You go to do all I want the mother do that today. Ana bo Malam Guru. Eche no nyaosa. Ego kwa no nyana ndogeo. Dale. Amo leke ni kwao. Dale. Hey, money.
n'iru ejwe na anyị na-ekene ụnụ ya ka ụnụ na-eme. My brother. Yeah, Sabio, come on, my name is Dr. Sir Anthony Mary Ahmad. Okay. I'm Bernardo. Also, Giriban. I'm Sabiko. I took a man member no person get that. Yeah. I don't go by. Okolo Neke Kana Quata. I do unfortunate in Apalamia one day. Satana. Okolo Neke, wait to the Kekus. Where Mwakarinde. Make a lot of AC. I'm why and I'm mwaka kalia so mwaka chineke gosi ebe gwe ego malo tawo no fiche no ba wana kwanna batara kwasi na ike lo ya kene meta o mu okolo wutere m na ebo chukwute m bụ no kita mu apata ole ego olive aka o metesele na nguruziwa nguru mana ngure ya chineke achuchu ebe anyị na-ekwu bụ na akpacha ozu akịta ka anyị akpatawa nke bụ ego butere nke bụ ike anyị nwere kọlọbịa dị na-ebu mụ ọkara gara bachicha obodo ebu na-ebute ike ya Sabio kamara ya kene afọ mbụ Nneka abụ onye Imo steeti so
ka ihe nwe ngwa enyi gị nwoke Aike otu a nne ya rapụrụ ya ya nwere ego ya bụ ọnụgo na ọnụgo abụ nna dị ele nwa ọnwa dị ele ya kasị ọfụma ihe ọjọọ wụ na nna dị nwa ebe na anyị nwụ na anyị ga nka ka zọ ọfụma ihe dị nna ya mali anyị Lagos, Nando, why the Lagos kept my mouth? I'm back first of all, I'm back in the camp. So, and my friends from everywhere, they tell me, I'm a yellow. Money in a camp. And then I can see I'm not here. I'll pass well over the other and it's all around. What do you get? Okay, put it in. Everyone will have 10 times. Amen. What
ife na eme ebe a n'ụbọchị nke taa? Okay, ife na ebe a bụ na nna m because ebe a na-abụ almost not my place. Otago. Anyị chabụ ọfụma. Na-eme na ọfụma. Ọ bụrụ m nna dị na-emesi ọfụma mana anyị chabụ na mma. Ego anyị na-akwa nna ya na ọ na-emele mmadụ so ga-emegbuoli ya. So otu a nna anyị rapụrụ anyị ka okwu ndụmọdụ nwee ngwa ezinụlọ fa. Ọ bụ ndị baba na ọ Chineke ma nke ka mma. Etu ọ bụ na Chukwu ewegolu. Anyị na-ayọzi Chukwu welu nke ọ nabata mkpụrụ obi na-ezumike nke udo. Ma wetazikwa nkasi obi from heavenly divine heaven. So ka ọ kasị ma nwunye ma mmụ ya. Mmụ ya na-echekwa n'itu egwu nke Chineke. Ọ na-aga. Gwandaliri Nesa. Ke nka tụkwalụ gị ọzọ? Eze mmụọ na China. Eze mmụọ na China.
onye kwere ekwe anwụghị anwụ ohigụra mgbe ọ nụrụ obi ike ọ ga-ebilite ọ ga-ebili na-enweghị ụra ọbụla